Ọhaneze ndị Igbo ndị ọma, ọhaneze ndị m na-agara ozi, ọhaneze mụrụ nze mụọ ọzọ, ọhaneze si m na m kwuru m akwụrụ na m gbawa m agbawa, ọkwa mụ ọzọ Chukwuemeka Ojembe enwere ụwa n'ala Igbo niile, onye na-ahụ maka Unify Igbos Now, na-ahụkwa maka ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation wụ otu nke anyị hiwere ka anyị jiri wee baa n'ime obodo ndị Igbo. Ndị Igbo ahụ wụ ndị nọ na mpaghara Delta, ndị nọ na mpaghara Rivers, ndị nọ na mpaghara Kogi, ndị nọ na mpaghara Akwa Ibom, Cross River, Edo, Delta yala Benue State na Bayelsa. Ọ bụrụ na unu cheta ọrụ nke anyị na-arụọla na Unify Igbos Now iji chịkọta Igbo ọnụ, ya ka anyị ji wee kwekọrịta ka anyị were ihe mmemme, ihe nkụzi na ihe nkwado wee jiri wulite Igbo jikọkwa ha ọnụ. Ya ka anyị ji na-ahazisi mmemme na njem ndị anyị ga-aga. Anyị ga-ebidogodi na ụmụnne anyị ndị nọ na Cross River, ndị Sọbọ. Anyị na-akwado ịgawa Ịsọbọ iji wee leta ụmụnne anyị a wee hazie ihe isi wee kpakọọ ha ọnụ na ha na ndị Igbo ndị ọzọ. Anyị nwere ụfọdụ ihe ndị anyị chọrọ iji wee gaa, mana ihe gbasatara ego ya nwa ka anyị ji were ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation wee na-aga. Anyị chọrọ nkwado pụrụ iche, nkwado nke ndị Igbo ga-enye anyị na ndị mba ụwa ọzọ, ndị nwere ịhụnanya na ihe anyị na-eme, na ndị nwere ịhụnanya ihe gbasara ịchịkọta Igbo ọnụ. Biko anyị na-arịọ ka unu tinyere anyị aka na ịkwalite anyị, ịkwado anyị na ego. Ihe ụlọakụ nke na-ahụ ụlọakụ ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Anyị na-akwadosi ka anyị hiwe ụlọ ọrụ, maka na anyị ahazisigo onwe ndị na-arụ ọrụ, ndị ga na-eso anyị arụ ọrụ, ndị ga na-eso anyị aga njem, ndị ga na-eso anyị agagharị mba niile dị iche iche, were na-ehiwesi ofu ihe maọbụ ihe abụọ nke anyị kwekọrịtara kpazie jiri ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ego anyị bara na nde, ego anyị bara na millions. Anyị na-elewe anya ebe 5.7 million iji wee hazisia ihe ndị 5.7 million nke naira. Anyị chọrọ ihiwe ụlọ ọrụ ebe anyị ga-esi wee na-eme operate now ihe dịka igwe ọrụ, igwe kamera, igwe okwu, igwe drone, ihe ndị eji ahazi ihe ndị eji esecha ọrụ, ihe ndị eji aga njem, ihe niile a ka anyị chọrọ ihiwesi. Biko ọwụ ndị Igbo ka anyị na-agara ozi a, ọwụ ndị Igbo ka anyị na-arụrụ ọrụ a, ma na-arịọsi biko kwado na anyị, tinyere na anyị ụzọ ọbụla unu ga-esi wee mere anyị na ụlọakụ nke unu na-ahụ na screen, ụlọakụ nke Fidelity nke anyị mepere n'aha ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Tụnyere na anyị, ọ pụtara gị ofu, ọ pụtara gị abụọ, ọ pụtara gị atọ, ya pụtara gị iri, ya pụtara gị ole ọbụla ọgụ, tinyere na anyị ka udo na-achị n'ala Igbo, ka Chineke were ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation jiri wee wulite ala Igbo dịka anyị si were na-eme ya na Unify Igbos Now. Biko unu agharịpụkwala anyị, ọ bụ ihe ndị Igbo ka anyị na-eme. Anyị ga-eji ụdịrị ihe atụmatụ a wee weghachita asụsụ Igbo na ụlọ akwụkwọ anyị dị iche iche, site na ụlọ akwụkwọ ndị nọ na outside Southeast. Udo chia n'ala Igbo, ka uche Chukwu mee n'ala Igbo. Aka m kwa nwanne unu nwoke Chukwuemeka. Ise.